Morning, students. How are you? Fine, thank you. It has come to my notice that some of you has not been attending lessons. Where is Chinyere Okeke? Is in the class today? No, uncle. Oh, here she comes. Step forward, step forward, come forward. Students, sing for her. Let's come out. Abịale. Onye isi tinyere ya. Assignment, nonsense. You're not attending class for a long time now. You, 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 this girl. Onye nkụzi, apịazina m ihe, arụ adịrọ m. Onye nkụzi, apịazina m ihe, arụ adịrọ m. Isi ọbasi, jee jụọ mama m, arụ adịrọ m. Isi n'ọbasi, jee jụọ papa m, arụ adịrọ m. Agaghị m emebi register ọzọ, arụ adịrọ m. Agaghị m emebi register ọzọ, arụ adịrọ m. That's true. Come on, get out of my face, idiot. Nonsense. Okokpọtọ nkume ebe nkịnị anọ. Okokpọtọ nkume ebe nkịnị anọ. Now get up, go and call that your uncle and never come back. Shen shen shen. Onye nkụzi, apịazina m ihe, arụ adịrọ m. Onye nkụzi, apịazina m ihe, arụ adịrọ m. Isi na-abasị, jee jụọ mama m, arụ adịrọ m. Isi na-abasị, jee jụọ papa m, arụ adịrọ m. Agaghị m emebi register ọzọ, arụ adịrọ m. Agaghị m emebi register ọzọ, arụ adịrọ m. Ọtụtụ ụmụaka ya ha adịghị achọ ije akwụkwọ. Enye ha homework, mee ha ala n'egwuregwu. Enye ha assignment, mee ha ala n'egwuregwu. O cheta ịtarị onye nkụzi, ọ sị na ala adịrọ ya. O cheta ịtarị onye nkụzi, ọ jụ na ọ gaghị eje akwụkwọ. Ụbọchị ọbụla ọ bịara akwụkwọ, ọ na-emeso mkpọtụ.